So because only Ebonyi State owner, money this guy yeah, be on a Kogi circle right now before about the guy because actually we right now because those one also are very expensive. Because only on a money on our yeah. Ekelekwa m unu ebe si ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM. Aka m akwụkwọ nwanne gị nwoke 042 Solex onye akụkọ ụwa. Ihe onyonyo abụọ ị ga-enyo anya na ya ugbu a ebe a bụ nke mbụ bụ ihe onyonyo si n'obodo Gabon wee bịa, bụ ihe onyonyo na-egosi otu nwaanyị onye nke nọ n'ọnọdụ ọdịndụ ọnwụ ka mma. Kedu ihe mere ya bụ nwaanyị? Dịka akụkọ nke anyị nwetara esi wee kọọ, a sị na di ya bụ nwoke onye obodo Ụmụahịa na steeti Abịa bi na obodo Gabon wee na-azụ ahịa. Ya bụ nwoke wee ruo mgbe ọ chọrọ ịlụ nwaanyị, ọ lawa be anyị n'ala Igbo gaa lụọ nwaanyị. Lụcha nwaanyị, kpọrọ nwunye ya wee gbago ya na ya wee nọrọ n'obodo ahụ. Nwaanyị wee dị ime, wee mechakwanụ wee mụọ nwa. Wee ruo mgbe nwoke chọrọ ime njem, ọ chọrọ ịlarụ be anyị, wee sị na ọ kpọchibido nwunye ya na nwa amụrụ ọhụrụ. Nwaanyị mụrụ nwa ọhụrụ a sị na awara ya afọ awa mgbe ọ mụrụ nwa nke ama dịka CS. Nwoke ewee kpọchibido nwaanyị na nwa amụrụ ọhụrụ ụzọ n'ụlọ wee lawa be anyị, wee gwa otu enyi ya nwoke onye nke a sị na ọ bụ onye ngwa, si ya na-aga ewegere nwunye ya nri n'ụlọ na ihe ọbụla nwunye ya chọrọ na ọ ga na-ewegere ya. Nwoke onye ngwa ewekwerenu n'ihe enyi ya nwoke gwara ya. Ụbọchị ike dị ya, o wegara nwaanyị nri. Ụbọchị ike na-adịghịkwanụ ya, ọ nọrọ. Nwaanyị n'onwe ya na nwa anọrọkwa n'agụụ. Ewee sị na nwaanyị anọgide ebe ahụ, nwaanyị etipịazịa, nke bụ na ike anọghịzi nwaanyị n'ime chacha. Nwaanyị anaghị akwụnwụzi ọtọ. O wee nọrọ n'otu ime ụlọ ahụ ọ nọ. Ebe ahụ ka ọ na-anyụ amịrị, ebe ahụ ka ọ na-anyụ nsị. Nwaanyị iku nwa n'aka. Ewee sị na ọ bụ ndị agbata obi ha ebe ahụ, bụ ndị obodo ha nọ be ha, bụ ndị hụrụ ọnọdụ nwaanyị ahụ wee ghọta na akpọchibidoro nwaanyị ụzọ, akpọchibido n'ime ụlọ. Ka ha hụrụ ya bụ ihe, ha malite tiwe mkpu wee kpọwa ndị ọrụ uwe ojii, bụ ndị bịara wee napụta ya bụ nwaanyị, buru nwaanyị gawa ụlọ ọgwụ, ma nwụchikwanụ nwoke onye ngwa, onye nke na-enyere enyi ya nwoke aka n'iwegara nwaanyị nri ebe akpọchibidoro ya. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere buru oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị anya na ya bụ ihe onyonyo ma nụrụ ka ya bụ ihe si wee gaa n'isi nwaanyị a onye nke aka napụta ebe di ya kpọchibidoro ya n'ime ụlọ. Ya mere a sịla na Solex si kama lere onyonyo ya. Attention, il y a l'hôtel là-bas. Pourquoi la voiture ne doit pas arriver ici? La voiture ne peut pas arriver. Doucement, doucement, la plaie. Oui, on l'opérait. Elle a couché par césarienne. Doucement, la plaie. Viens. Quel guéri? Guéri où? Depuis 3 mois qu'il est à la maison, tu dis guéri. Depuis combien de temps? Oh my God. Maman, va. Elle est là. Il va l'aider, il va subir ça. Depuis toi. Oui, il va subir. Ah voilà. Ah bon? Oui. Biko nye a esende na platform a ọwụ maazị ajụzie ogu ịkpama ndị mmụọ na-ekwu ihe m ji sende ụfọdụ agaghị aghọta ihe ndị isi na-aga ọwụ ihe na-aga na platform a mana a na-asị agba mbụ ya atụ n'ogwe agba abụọ ya atụ n'ogwe
owo ogwe ka emere akụ bikoni ihe awụ nwaanyị Igbo ihe a na-eme na ntum to be precisely ihe a nwaanyị Igbo nwa afọ Igbo jere n'Igbo jee nụta nwaanyị n'awa Naijiria were nwaanyị gbachido ụzọ na rum ya and nwaanyị mụrụ nwa o ji nwa n'aka ọ mụrụ tru cesarean gbachide nwaanyị ụzọ tinye ofu enyi ya nwoke onye ngwa the man precisely bụ onye Ụmụahịa tinye ofu enyi ya nwoke onye ngwa si na oge na-eje na-enye the woman nri every day onye abịa echi na window nye the woman nri as it stands now the man ka na Nigeria all neighbors na ndị ka bịa hụ that na this na too much akpụwazie etiwezie mkpu ejezie hụ that na the woman dị totally down unu ga-ahụ na egwu na adụm ebe obi onye anọ ị ga-ahụ na onye a na-akọ akụkọ a ọwụ onye Gabon ige ntị n'ihe ọ na-ekwu ya real life story bikoni kedu ka ọ ga-adị na mmadụ je na Igbo jee nụ nwaanyị bụrụ nwa mmadụ kwenkwe ana ọ bụrụ end up and o nwere ike ajụọ ya parents ya jụọ the young man kedụkwa maka nwanne anyị nwaanyị ọ dị mma ọnwụ na-agbachitere ụzọ what sort of wickedness is this? Kedu ụdị ntachi eze dị ihe a na-enwe mmadụ gbachidi ụzọ na nwa Nigeria for how many weeks or months in on there you watch ị ga-ahụ the lady n'ebe a na-anyụ nshi na-anyụ mamịrị the same road to a baby ị ga the comment ị ga-ahụ the lady that makes comment onye French ihe o kwuru this is not phrase or real story bikoni anyị ga-enebere nwa ya anya bụ ndị Igbo mmụọ na abụrụ anyị n'ọnụ mmụọ na ofu onye ga-emekọta ihe that is ihe a ga-eji na ndị Igbo mekene condemn ọ na-akọta anyị bikoni the young man precisely onye nwanyị maka mara ọsa dị nwanyị osi but as it stands now to God be the glory onye nke na-enye ya nri onye nke ebinye na-eji enye nri onye ngwa ndị policemen ọ nọ na police custody at distance now na ntu afil na ndị Igbo ga-eneba ha anya governors na ndị ihe akwetete nleba this case anya even take ya ambassador amara about this case let's say this young man even know about this young man even on his village ekwesị test ya jitito onye ekwesịghị na free because this is real amount a ga-eji kọwa nke akọwa ya dị na mmụọ ọkwa ikirichala ya bụ ihe onyonyo ụmụnne m a ga-akpọkwanụ nke a gịnị kedu ihe a ga-akpọ nke a onye na-achọbe ịlụ nwaanyị onye na-adịbe nkwadebe ịlụ nwaanyị kedu ihe ọ ga-eje wee konyere nwaanyị aka ka ga-asị na amaghị m ihe m ga-akpọ nke a onweghị ihe m echebe kamgbe m kirichara ihe onyonyo a ya bụ ihe onyonyo ọ na-agbawa m obi wee na-ajụ onwe m kedu ihe butere ụdị akparamagwa ọ ga-abụ na ya bụ nwoke atụkwasịghị nwunye ya obi ọ ga-abụ na ọ na-eche na ọ lawa na be na nwunye ya ga-apụwa gawa ebe sọrọ ya ka ọ gịnị kedu ihe ga-ebute nke a ka ọ ga-abụ na ya bụ nwoke nwere ihe ọzọ o buru ya bụ nwaanyị n'uche ọ dị mma gị bụ onye na-ekiri ya bụ ihe onyonyo dịrị anyị otu isi wee hụ ya bụ ihe nke ikiriri ugbu a ka anyị mara uche gị ma ihe onyonyo nke abụọ anyị ga-enyo anya na ya bụ ihe onyonyo nke si na steeti Lagos wee pụta bụ ihe onyonyo na-egosi nwa amadi a ị na-ahụ ebe a onye nke ejidere n'ori dịka ha siri wee kọwa asị na ya bụ nwa amadi zuru ekwentị abụọ ma ya bụ ekwentị abụọ nke o zuru na ọ garara ọnụ mana o nwere otu ihe nke gbawakwara m obi na ya bụ ihe onyonyo maka na otu onye Igbo n'ebe ahụ o nwere anyị nke kpọrọ onwe ya honorable wee na-akọ si na onye ọbụla ma ya bụ nwa amadi makwa na onye ọbụla bụ onye obodo ya bụ nwa amadi ya gbara bịawa maka na ha chọrọ ịgba ya ọkụ ogologo kwa dị mmanụ ka mgbede ka anyị nyekwa anya n'ihe onyonyo nke ahụ ka m pụtakwanụ Oga, you dey hear me? Where you come from? Igbo man from where? For Bambelin. What you carry you come here? Huh? Movie now you dey sell. So now from Ebonyi you come. Where your house dey for here? Huh? Canada. You dey Ebonyi meeting? You never enter.
Your people there this town. You know me? Huh? Vibo man, you don't know me. Eh, my money, they hit him over there. Huh? Nobody touch him again, I beg. Nigeria movie, baby. See, hey, In the body, I got it. nobody touch him again. In the body, I got it. I beg, nobody touch him again. Anybody touch him, Biko, in the body, he have one night we go near Ebonyi State. Obiara na place ebem na no bia zuru phone, bia zuru two phone. About 3 days or 2 days ago. Raise your. And Omana camera capture there. So today my neighbor had a guy with him boys a guy there. So because only Ebonyi State owner money this guy yeah be wanna cook circle right now before I want the guy because actor Ebu right now. Because those phones also very expensive. Because only money yeah be weba na cook circle. Honorable Paul Inebu. Thank you. Ọkwa ya bụ ihe onyonyo ugbu a nke akụkọ ụwa gala ka m kwukwa n'uche m nke njibụrụ mmadụ na mbụ ka m kwuo ya ka o wuo anya ka o doo onye ọbụla anya akwadoghị m izu ori, akwadoghị m onye ọbụla na-ezu ihe na-abụghị nke ya, akwadoghịkwana m ya bụ nwa amadi izu ekwentị ndị mmadụ, mana ihe gbawara m obi na ya bụ ihe onyonyo bụ na ana m eche na dịka ndị Igbo anyị bụ na onwe ebe anyị hụrụ nwanne anyị ebe ọ nọ na nsogbu, ma ọ bụ ya metere ihe tinyere ya na nsogbu ma ọ mmadụ konyere ya n'ihe tinyere ya na nsogbu, ana m eche na ihe mbụ karịsịa ma a pụọ na mba ebe na-abụghị ebe anyị, ana m eche na ihe mbụ bụ ịnapụtagodo ya bụ nwanne anyị n'aka ọnwụ. Anaghị m asịsị enyere ya ntaramahụhụ n'ihi ori o zuru, mana ọ gbawara m obi ịnụ ebe onye Igbo kpọrọ onwe ya honorable na-akọ sị na ha ga-agba nwanne ya onye Igbo ọkụ na Lagos. Ọ gbawara m obi nke ukwuu wee na-asị ndị Igbo anyị anaghị agbazi ọgụ nwanne ka ọ gịnị. Ana m eche na ọ bụrụgodị nọ ndị ofe mmanụ bụ ihe jidere ya bụ nwa amadi, na onwe onye Igbo n'ebe ahụ, na ndị ofe mmanụ siwa ka agba ya bụ nwa amadi ọkụ, na onye Igbo ahụ kwesịrị ị na-ayọ sị biko unu chere kedu ihe a ga-eme ka akwụ ụgwọ ihe nwa o zuru. Mana ọ bụzi ihe jọgburu onwe ya na ọ bụ onye Igbo bụ ihe na-akọ onye kpọkwara onwe ya honorable. Amaghị m onye ọ bụ, mana onye ọbụla ọ bụ ihe ọ kọrọ ebe ahụ ọ dabaghị chacha. Mgbe na-asị bikonu ya enwekwala ihe mere ya bụ nwa amadi, ya enwekwala ihe mere ya bụ nwa amadi, ekwentị o zuru adịghị mma, akwadoghị m ya, mana ọ bụghị nke a ga-eji wee gbaa ya ọkụ. O wee bụrụ ndị Igbo bụ ihe ga-akpa nkata ka agba nwanne ha ọkụ na Lagos. Ọjọka ọ jọgburu udele na njọ ma sigbuo nkakwụ n'isi. Ori ya bụ nwa amadi zuru ekwentị o zuru ọ dị njọ, akwadoghị m ya, ma akwadoghịkwana m onye ọbụla na-ezu ihe na-abụghị nke ya. Mana ụdị ihe dị otu ahụ ọ bụrụ na ndị ọrụ uwe ojii ka a ga-enyefe ya n'aka, o jee wee nara ntaramahụhụ dịrị ya, ọ bụrụ nga ka a ga-atụ ya ọnọzuo nga ọnwa ole ma ọkwa n'afọ ole o kwesịrị ịnọ dịka iwu obodo si wee kwuo. Ọ bụghị nke ị na-akọ ka a ga-esi agba nwanne gị ọkụ n'ama na Lagos. Ọ dị njọ. Oyi akwasa ahụ makwara onwe ya. Ndị Igbo ka anyị dụkwa n'onwe anyị ọdụ ma mara ka anyị si echekwa onwe anyị, ka anyị mara ka anyị si agba ọgụ nwanne, karịsịa mgbe anyị pụrụ mba. Ọ dị mma ka njedebegodi ebe a. Gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m, ịmara na etu anyị si eme ya, deere anyị ebumnuche gị otu si hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso ebere anyị sonye. Ekelekwa m gị na-asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa ka bụkwanụ mbụ ị na-ahụ onyonyo anyị. Asị gị nnọọ onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook ọ na Instagram ka na-ahụ onyonyo a pịara m follow, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe, ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu bụ na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.